Ndewano umibonine. Ndewano. Amba mazi CMS nako mazi. Oh, tsakode. No machi kita I know Igbo CNN. I know nimo here. Nibe very deep inside Sambisa forest. Ndio tuna kita. Kwa kazi anonse. Manu ni sogwanye. Ewela asramampi n'etiti nwa nwoke ọcha dị ọcha aha ya bụ Daddy Freeze Olarinde na onye nchụaja bụ Pastor Oyedepo. Asramampi a na-ekwu okwu ya abụghị Champions League nke o ji abụ Copa del Rey mana ọ kpụ ezigbo ọkụ n'ọnụ. Site n'ihe anyị nụrụ n'aka ndị nta akụkọ anyị maka na ọ bụghị anyị kwuru, ha sị na ihe na-esere ndị okwu bụ na Pastor Oyedepo sị na azụ ahụ nke onye nwe anyị Jesu Kristi kere ndị mmadụ 50 na Damascus bụ azụ China. Ebe Daddy Freeze ji wee jụwa isi n'okwu ya, ọ sị na ọ dị very sure na azụ ahụ nke onye nwe Jesu Kristi kere mmadụ 50 bụ azụ Titus na ọ bụrụ azụ China. Ike gwụrụ ebe a ka ọ nọ lejiere mmadụ na-abụọ a na ihe na-esere mmadụ na-abụọ bụ azụ nke bekee kpọrọ fish. Ka aka na-ekwu nke a na-ekwu, onye nchụaja bụ nwa Pastor Oyedepo aha ya bụ Pastor Ibiomie bụ onye maara anya azụ ọfụma wee baa mba n'oke ọnụ ebe ọ sị Daddy Freeze ya mechie ọnụ n'ihi na ọ maghị ekwu okwu azụ. Ọ gara n'ihu kwuo na mbọsị ọsọ ọ ga-ekwu gbasara azụ a nke onye nwe anyị kere ndị mmadụ 50 na Damascus na ọ ga-akpụ ya isi akpụrụ alibat n'abalị 5. Otu a ka ọ dị. Ivan a na-ekwu okwu ya. Ọ dị ọ gburu ike. Ivan agwa. Ọ gburu ike. Tisa fala pass n'obodo. Mana gbasakwara ya o. Aka adịrọkwa. Ọ Ivan a na-akọ sị na onye ndị anọ fa anya na-efe na fanya fana abụọ ma anya azụ. Bible ji sị gị it shall be there in the last days. It shall be there in the last days. Ọ Bible kwuru. Mana gbasa ha ọkwa aka a na-ave ekwu. Onye tara azụ ma ọ tara isi ya, azụ ya tara o nwere isi. Azụ ekere mmadụ 50 na Damascus nke gosi gbasara ndị ọgbara ọhụrụ a. Ọ gburu ike. Ka gbasarọkwa dị anyị ka alepụkwara ha anya n'okwu. Oha. Mgbagazianụ ntị. Ụmụaka WAEC elechakwala na WAEC. Ndị a na-eche. Onye isi ala anyị emela ka anyị mara ma mekwa ka anyị gwa ọhaneze na ụmụaka SS3 ndị na-ede ule WAEC edechala. Ọ dị mma. Ụmụaka WAEC ndị a ndị lechara ule a mana ahụghị rịzọtụ ha atọpụgo akwa mapụ n'ahịa n'ihi oke obi aṅụrị nọ ha n'obi maka na expo na mgbọ nke gara siriri werere na-enweghị nsogbu ọbụla. Na-afụ ya mere anyị ji ohere a na-agwa ụmụ nwaanyị ndị nọ na di ka ha jide di ha aka maka na ụmụaka fresh blood apụtago. Anyị na-agwa ụmụ nwaanyị ndị nke nwere enyi nwoke ka ha were akwa ojii kechie enyi ha nwoke anya maka na o rejela mgbe egbe ji ebu nne ọkụkọ. Akwa efugo. N'otu aka ahụ anyị jikwa ohere a na-echetara ụmụaka dị nwoke ndị afọ 70 70 years go ewepụkwala ife ọbụla na ụmụ nwaanyị a ga-anụ anụ apụtagokwa n'afịa. Ndị chapụrụ achapụ. Ndị ọnụụgụ fresh blood. Ọ dị egwu. A na-amachara ebe afọ bere nwere ife ọzọ. Resọtụ. Rapụgodokwu resọtụ a. Ana m anụ onwe kepụkepụ na-eru m ntị. Kepụkepụkwa. Kedu afa onye anụnwa Daddy Freeze na Yogo Biko. Ịnụ na Daddy Freeze Yogo Biko. Ana m na Yogo Biko. Ịnụ kepụkepụ ebe na gị nọ. Gozie gba gị ka. Ma abụrụkwa ndị aka wetara information na na-enye gị. Kedu ka isi weta information? Ọ bụrụ na ndị aka wetara information, even information. Ife abụ enwetara from a reliable source. Ị na-ekwu which reliable source? Ndị akụkọ akpọbe na phone since 1 week now. Keke sị nka. Ife na gwa na-enwetara from a reliable source. Ọ dịrị anya. Bụ ile ka bastard. We bastard. Can you make yourself? We na ka bastard. We make this. I can't say bastard. Yes. I can't see the chamana bastard. Gini me? Nna gị. My venture na nive. Bastard. Gini me zigoro mbo bastard gini. Gini me. Mo gini sa laptop. Chalo. Gini sa laptop. Hey. Gini sa laptop ana puli. Hey. I can't say mo kay ekora bastard. Bastard ke ewu. E fura bo ko na di minister chike chike. Gini me je ewu. Yes. E mo nna gị. O tere ka mbie no bi bastard ke ewu. Ai ma ku busi gese. Ya me zeta. Ai ma ku busi gese. Ya me zeta. Ana gini gini. Ai ma ku gese. Ko ta. Na puli. Gini gini me. Hey, me gini.